ajọ nwaanyị dị njọ ajọ nwoke dị njọ ego nwunye m ka nna ayọchi m kama ego nwunye m ya aka ego m ezube nye ohi maka na ego nwaanyị ka ego nwoke mgbadị na-adị n'ụlọ ụbọchị isi na iyi aṅụ akama ịṅụọ mmiri na gbuo isi n'ihi eriri isi ino mgbadoga ịba mba ọjọọ gị tụriri one ijecha ije bata ịkụ aka n'ụzọ nwaanyị aba si onye na-ezuzu dị isi na ọ bụghị gị lahụ n'ama isi na ọ bụghị ọsị gị zuzuru bata ọ bụrụkwa na ihe eri nri ka ije na ite kuru nri ije na ite ebe ihe kuru nri asa ha efere asa ha ngaji asa ikwugo okwuchi ite mee mkpọtụ nwaanyị abatụọ ọ bụzikwa ndị nwoke ịka na-ekuru nwoke m na ihe ekurukwa na ofu anụ ụmụazị ya tanụ wee jee akwụkwọ echi maka gịnị na ịkpataghị ego mana ọ bụrụ na ị kpatara ego iwere ego nye nwaanyị n'ụtụtụ nwaanyị ejebe abịa ijebe ọrụ ọ bụrụ na ọkụ ọsọ isi nwaanyị sicha nri o were fọnụ gbawa di ya honey mụ nataba o bebi mụ nataba dadi mụ nataba na ofe ga-eghe ego bịa ka irie nri mgbe ọ dị ọkụ esiri m ofe ọha ị na-eri o esiri m onugbu ị na-eri ejiri m godo ogiri na nke nwaanyị na-eme osucha ogiri iji ji akwụba ụtọ nwụbara onwebe ya ka m na-ekwu nwoke tee isi ọ pụta ebe ya na ibie na-aṅụ mmanya ọkpọ ndị nyanaba na-aṅụ mmanya sị ma biko ana m ejekene ọganna azụrụ abịa na-akpọ m madam ego one ka anyị ṅụtara o were 2000 ndebe kwuo ha ṅụcha mmanya anyị kwuo ofe mmanya ka nje na ụzọ ọga m onye ọga ka ọ na-eji ịza nwaanyị ọ na-anụ anụ ka ọ na-aza maka o wetara ego na esieri ihe nri kụbụ ya na-ekwe nwoke na-abara ubi ya nwaanyị anọ na n'elu na-eche di ya ọ bụrụ na ọnụ sandụ moto di ya ọ gbatuo ana ọgbatuo anụ ọkwara getimanụ tụọ n'akụkụ si ya getimanụ chaa ka m mepere di m ụzọ nwa ya nwoke gbapụta ọsị ya anụ ọbịa kọmọ nje nụọ nwaanyị n'itoruo n'ịnụ nwaanyị ndị nwaanyị pụta ọsịba je nụ nụọ dị ha ranụ ndị mo ka di ya na-akwụsị moto ka nwaanyị jire na moto meghee ụzọ were sutu di ya tii na uvu aka buru akpa di ya jide n'aka a na-agbagote enu eti isi ka agbagoteruo enu ọgbọ ya bụ ebi bụ biko a ka agbago n'enu na ọ dịghị ọsọ nwoke ti isi na steepụ nwaanyị adọbụ kros wodie o pekie ya ọha ọgụwa ya ọha ọgụzie ya ọsị ya bebi m the bat is ready na the bat is ready na nwoke wetara ego nri nwoke debe ịsa ahụ nwaanyị agbagbuo nu kichin o si na kichin o buru nri debe na dining o si na dining ọgbagbugo kichin o debe mmiri ọṅụṅụ debe mmiri aka debe iberi na ya eri o debecha ya nwoke sacha ahụ bata o na-anya na tebụl echiene ibe ya eri dị ya nke ya aṅụ aṅụ dị ya ọkwa aka ka o rie nri nwaanyị ahụ ya n'aka si ya dị m guess what I want to do I want to surprise you nwoke asị ya na ọ bụghị inwe m mgbe anyị gbara akwụkwọ na-ekwere m ma ọ dị mma ma ọ dị njọ na anyị ya ebio ịmara ibe soro gị were m mee mana nri adị na mmiri ọṅụṅụ adị na mmanya ya aṅụ aṅụ adị na kedu ibe ọ fọrọ nwaanyị asị ya chekene nwaanyị agbagbuzie ime rum oje o yiri naịtị gawn o tee pawuda n'ọnụ ọ pasị ya nri ọ pasị ya onwe ya kebụrụ ụzọ gụ nwoke ama ribe maka ọ kwụrụ ụgwọ ha nche ndị be anyị ọkwanụ nnene gịnị na-emekene Abuja nwa eti na nka tụọnụ m nwoke ji aka na abụ aṅụala kpọọnụ m oji aka na abụ aṅụala tụọnụ m oji aka na abụ aṅụala maka na ana m aṅụala dara ada ọkwụrụ ọtọ ana m aṅụala kwụ ọtọ daa ana m aṅụala lụzuru hopu onwe ọnụ aṅụrụ m ara nwere virus dis virus ọhịa nwa antivirus mana ọ na-ewute m na ọ na-eme ṅụọ nwaanyị ala ụka na-abụ nwaanyị anụwa dị ọnụzie dị oruo mgbe eji atụ mma mma eje n'ụlọ ụka tụọ mma mma echeze onye ṅụrụ ala ọ na-ewute m ịbụnye be ananya anyị na danda igbo be anyị ka anyị kwuo n'ofu ka anyị bụrụ n'ofu ka anyị mebe n'ofu asụsụ igbo amakakwa na asụsụ igbo atọkọ ụtọ igbo ghara igbo emede gịnị mpụta ụwa ọzọ na-eje ma abụ onye igbo nnọbụ ụwa ọzọ na-eje ma abụ onye igbo ka nna ajụ kedu ebe anyị na-eje eje ndị igbo ka nna ajụ ebe ka anyị na-edebe isi kedu onye bụ onye ndu kedu onye na-edu anyị kedu onye anyị kwụ n'azụ kedu onye anyị na-eso igbo enweghị eze gbuo okwu ekwuru na gbuo gbuo oge erugo mgbe igbo ji awa anya maka gịnị ọ na-ewute m maka na ọ bụrụ na ọ gbajuoro ndị ugwu ha sị ka ha mebe arịwabe ha ọ gbajuoro ndị yoruba emebe Oduduwa ọ gbajuoro ndị igbo ejebe na ube onye igbo enweghị onye a na-atụ egwu igbo enweghị onye a na-erubere isi ịgba onye igbo aka ọjọọ bụ ị na-enye m nri bụ ibe oke anyị ji efu onye anyị duiri Abuja o ruo na Abuja enye ya ego ọnaba o wuru onye anyị duiri n'isi o ruo nu n'isi enye ya ego ọnara ego lenu ndị igbo lee ibe niile eruo na Naijiria ndị igbo achịra ha aja dekere key post niile ekere na Naijiria key post niile ọ bụ na mmanụ ọ bụ na amị ọ bụ na kọstọm ọ bụ na nevi gịnị na-emekene kedu ebe anyị nọ n'isi anyị bụ ọdụdụ anyị anyị atọdo ebe anyị na-eso ka anyị bụrụkene ndị a na-eso ka anyị ghara isozi mmadụ ọ bụ gịnị na-eme ọ bụ ọnụ ka bụrụ ndị igbo ọ bụ na ike adịghị anyị ọ bụ na agụba adịghị nkọ ka ọ bụ na nwa mgbe ka amaghị akpụ ọkwa ibe anyị na-eme onwe anyị igbo na-eme onwe ha ka ọ berekere m otu a eje eri ọnọdụ bụ echi ejeghị eri ọnọdụ bụ echi nwa nkịta erighị ọnọnye ọkụ ya Abuja nwa na nka anya mmiri na-agba m n'anya Abuja na ike ụwa gwụna m ewu ọ bụ na chi m onye ka nji akọrọ igwe Manchester bịakene nwa ekwuru ọbịa ekwuru ebetete bịakene igwe Emeka Nweze ka nna ya Emeka bịakene
gwakene Chukwuma nwanne gị Akụ Enwebe si Akụ Enwebe na ana m agbọ kene Akụ Enwebe bịa kene ojimoto eme ọgọ ọ natara dike mma na Czech Republic bịa kene ewuo gị bịa kpọrọ bụ jụrụ ụmụ nwa ọnwa azọ mbe agụ iyi na na nka agụ iyi na ikwe gwere m nkwa ịchọ ọ bụrụ na ibe dị mma na ije na-atụcharị m ibe oruzie aka m na-ekwu okwu agụ iyi ama amụma ọ bụ ibe m metere onwe m ama amụma ọ bụ mmadụ kechiri m nkwubeji okwu na agụ iyi na-ene m anya mmebezi akwa ị na-abụ anya mmiri m agụ iyi biko ọ bụrụ ibe m metere onwe m asị m o jiri ha ọ bụrụ mmadụ mere m asị m aka ji ha chọọ na ofu moto ofu imụ ka mgbagharịba na abụbụ anyụọ m anya o tegokwedu nji wee bebe ọ mụọ agadi nwaanyị a na aka nka na-egwu ọma agba maka na ọ na-eme ejebe aka ruoro eze nwata gwa okenye ebe ọ na-eji okenye agwa ibe oyi ekwu ma o ruo nwata nọrọ okenye nsọ ọta ga n'ụgbọrọ nke ọta mpege n'ọchị ofe ogeri ya dị na mba kwuru eburu ọnụ akwụna gwagharị ọnọdụ ọ bụrụ changa o ruo na ụmụnede ọza ngozi o ruo na ekwu ọma ọza chiọma o ruo na pọtụ ọ bụrụ tesi ituo ya afọ mara ebe ọ nọrọ ma gị nwere asị ọzọ ya sịrị gị ndị be anyị unu na-egwe m anya nwaanyị chekie ike cheki ya ala ibe ọ na-echeki agwana ịgwaba ya okwu okwebezie n'isi maka ibe ọ na-echeki agwụna o ji agada abụ anụ ala Abuja nwa na nke ikwu ya ọdụ ogologo bebi mentenans mụ bụ ibe nne mụrụ tụba ụjọ ọ ga-erugo mgbe m ji ebe ọ ga-erugo mgbe m ji ekwuo Chukwu na onye nwa ọnwa azọ mbe jọrọ m jọrọ m nwa ọnwa azọ mbe nwa ọnwa azọ mbe kedu kene nwa ọnwa azọ mbe kedu kene nyaduba kene ọ na-eme mkpa ọ ga-anya mmiri etie m anya echeta m Okechukwu nwa ọnwa azọ mbe ọ bụrụ na ọnwụ gburu Okechukwu wee na mmụọ nyaduba kene na anya pịrị apị nara n'okpokoro isi onye nwụrụ anwụ zagwara chi ya ewuwe m na mmanwụ ewuwe m na juju ọ gịnị na-eme kene onye adịba kene mgbe e ji ekwu okwu ka ekwuruo na ya n'isi mgbe e ji aka akụkọ ọnwa ka akọruo ya n'isi ọkwa anya ọnụ nyekere pụtụ Abuja Igbo niile ibe nkịta ji eme ire dịkwa ya na mvọ ibe agụ ji eme ire dịkwa ya na mvọ ka m gwa m ụnụ ọ na-eme nnekwukwuru n'ofu ebe ọ na-atụrụ ibe dị ya nso nnukwu ụgbọ na-aga na oyimiri obere ụgbọ arọbara ya ezi amoosu riri dibia erie n'ozu mmụ ya amoosu tara dibia erie n'ozu mmụ ya odogwu gara aka na dịka odogwu anya mmiri Enugu steeti na-eme amụọ nwa ọ bụrụ nwoke si na-eso na mmanwụ isi nne